A dream I know, deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name. Amen. I get video where I want present to una this very moment, and I go to follow una, they watch the video. After we don't watch them together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Ndebai ndewona. Ndebai ndewona. Ono nanya ni fenyi nisim. Ife delebo IPOB. And on nanya nambadatia. Ona funi ife delebo. I am a Biafran. So that means Nabomo a member of IPOB. And if I make him a member of IPOB, also made me a pure and legit Biafran. Okay, now. O nwere ife nchọka unu gee ntị nchi ikwu. And okwu a nchi ikwu dị ezigbota mkpa. Ife o ji wee dị ezigbota mkpa bụ na achọrọ m izijele ndị BBC Igbo ozi. I say all of you should go that way. All of you should go that way. Achọrọ m izijele ndị BBC Igbo ozi maka adịka mama ọ na-awọrị na nọ ụmụ anyị na-enye mkpọtụ, mana agwago mfafa jebe ka m kwuo okwu ka o wee doo ụta. BBC Igbo unu ga-aṅa m ntị n'onu. Afa m bụ Ikenga Uluagụ. Ọ bụ na unu debe arụ na unu amara onye mbụ, then unu mụma ekwu, because na abụ m onye ama ama masie ike, and okwu m na-adị ka ụtụtụ maka ntu ọbụla nsu wee kwu ka o si wee dị. Abụ m nwa Chineke, abụrọ m nwa ekwensu. Anara m atụ asị. Ife ọbụla m gwara unu bụ ka o si wee dị and ka o si wee mee. Ngwa BBC Igbo geenụ m ntị n'onu. Ịma na okenye nke sele na ya mara egwu ana bụ aghụghọ ka ọ na-aghọ. A na-anaghị ahapụ ihu ji je na-ama mbazụ n'azụ. Okenye sikwa na ya mara esi mmiri ọkụ, ọkwọ na ezigbote aghụghọ ka ọ bụ. Kedu ife nnachi ikwu? Ife nnachi ikwu bụ na BBC Igbo, ọ bụrụ na unu si na unu amara ife na-eme na South East, ọ bụrụ na unu si na unu amara ndị na-egbusisi ndị mmadụ, ngwa geenụ ntị ka m gwa unu ndị na-egbusisi ndị mmadụ. By the grace of the Most High, abụ m ofu onye n'ime IPOB nke maalụ ife niile na-eme, maka na anyị ji onyokomita wee na-ene anya mara ife niile na-emebe anyị. And anyị ewerego onyoko wee chọpụta ife niile na-eme na ndị niile na-egbusisi ndị mmadụ. And mma akpọrọ na afafa n'ofu and ebe ọbụla fa kpọrọ m ị na-anya ebe nọ wee na-ekwu okwu anụnwa bụ obodo South Africa.
mana ebe ọbụla ndị akpọrọ m sị m ngwa bịa ka ịkwụrụ wee defend ife ikwuru mma apụta ngwa gee ntị. O nwere ife ndị IPOB na-akpọ sit at home. Ife a na-akpụ ya n'ọnụ Igbo bụ nọlụ n'ụlọ. Nọlụ n'ụlọ na mmasị iwe. Ife nke akpọrọ sit at home. Now IPOB tinyere ife a wee n'anya wee fụ na ife nke anụnwa na ọ dị mma ebe ọ bụ na ndị na-achị anyị anaghị ege anyị ntị ka anyị jiri ya wee gosife ụdịrị iwe dị anyị n'obi. Anyị wee bido ife nke a na-akpọ sit at home. O wee bụrụ na anyị netara anya ndị bụ ndị nna anyị ndị na-achị anyị wee kpaa anyị wee sị anyị na ife nke anụnwa nwekwara ka ọ dị na o meziri ife ndị Igbo na-akpọ ụgani wee dị. Anyị biko anyị chọọ ife anyị ga-eme maka ife nke a na-akpọ nọrụ n'ụlọ ndị oyibo kpọrọ sit at home wee yọba anyị wee yọcha anyị wee kweta. Anyị wee si oke ebe ọ bụ na ife anụnwa a na-akpọ ịnọ n'ụlọ na-ebute ụgani wụ agụụ and ife dị iche iche. Ọ bụrụ just maka ụgani ọ na-ebute nọ na ndị ilo ụmụ ekwensu jezi wee welụzie ohere wee were ya wee na-alụ ọrụ ọjọọ je na-egbusisi ndị mmadụ na-akpụrụ ndị mmadụ akpụrụ mmadụ akpụrụ ya jee n'ime ọfịa narị ya ego. Anyị wee si oke ebe ọ bụ na ọ dị etu a na anyị ga-ewepụ ife anụnwa a na-akpọ ịnọ n'ụlọ fọkịta anụnwa wee lukwezie mgbe anyị chọrọ anyị wee mee gịnị anyị wee wepịa onye nke a na-akpọ ịma powerful wee bụrụ onye nke dere akwụkwọ wee kwuo n'ezie na IPOB ewepụgo ife a na-akpọ ịnọ n'ụlọ ebe ọ bụ na ndị osi na ndị ama ewelugo ohere anụnwa wee were ihe na-ezu osi na-egbusisi ndị mmadụ. Na-egekwanụ m ntị BBC Igbo. Mana mgbe anyị wepụrụ ya o nwere ndị sịrị mba na ọ ya eme na ife ọ ya eji wee mee na ifefa ji akpa ego na data ife akpọrọ ịnọ n'ụlọ ga na-aga n'iru nke ndị oyibo na-akpọ continue. Ndị anụnwa wee mee gịnị ndị a wee jee kpọkọta ndị oshi ndị achụrụ achụ. Ịma na ofufe onye Igbo ha etikarịchalụ n'ụwa kpọkarịchala asị bụ ịnọ ebe ọ nọ ka a na-achị ya. Ọchịchị na-ekwu bụ igwe ife ọ ya eme na ife ọ ya eme onye Igbo achọghị ya. So o nwere ụmụ ekperima nna agwa gị bụ ndị Igbo ife nna agwa gị fa bụrụkwa ndị Hausa nke ha ji abụ ndị Fulani nọ ndị Igbo mana ụmụ ekperima ndị a wee sị nọ ya eme na ifefa na-akpụ ịnọ n'ụlọ na ọ ga na-aga n'ihu maka na ebe fa si enweta ego. Ifefa meze bụ ha wee jee kpọkọta ndị ekperima ibe fa ndị nọ n'obodo anyị wee bunyefe egbe buru egbe bunyefa ndị a wee na-eme mpụ na aghụghọ na ana anyị na-egbusisi ndị mmadụ ejideghị analụghị ego. Inekwu anyị fụ oge ụfọdụ feje na ife a na-akpọ ndị oyibo na-akpọ supermarket ya ebe anụnwa ndị oyibo na-edozi ọfụma dozie ya ụlọ ebe a na-ele afịa bukarịrị ebe a na-ele afịa nke dị na laka ụlọ afịa nke buru ibu eje bafe jekpolu biskit je zulu chewing gum. Ife anụnwa wee bụrụ ndị anụnwa nna agwọ ana m na-akpọ ndị anụnwa na-ekwu afa maka na anara m atụ ụjọ ala ajadu ọ bụrụ onye nwe di ya pụpụta. Anaghị m atụ ụjọ edina ajadu ọ bụrụ di ya pụsi n'ini binie mma akpọrọ na afa nda. So BBC Igbo kedu ife nji wee sị ka m gwa unu okwu taa ka m gwa unu na unu sị na unu amarọ ndị na-eme ife anụnwa na ọ bụ aghụghọ ka ọ bụ. Ngwa geenụ m ntị n'onu. Afa m bụ Ikenga Uruagụ
and ebe ọbụla unu chọrọ ikwu kwuonu n'ọmụbụ Ikenga uru agụkwuru na ndị na-eme ife anụnwa gekwanụ ntị ka m gwa unu ebe fanọ. O nwere nke nọ na Finland, o nwere nke nọ na USA, o nwere ndị nọ na Spain, o nwere nke nọ na Italy, na ebe dị ụwa sọtụrụ ebe dị iche iche. Mana mma akpọrọ gị afafa ife mmeju wee kpọrọ gị afa bụ na nara m atụ mmadụ dị ndụ egwu anụ mkpọtalụ na afafa ebe ọbụla unu kpọrọ m sị m bịa kwugharị ife m kwuru ekwukwa nya mgbọrụ na afa agwa m unu ife ji wee bụrụ na ndị anụnwa na-eme ife dị etu ngwa gee ntị. Onye nke izizi nke ngwara unu bi na Finland afịa bụ Simon Ekpa, afịa bụ Simon Ekpa. Onye nke abụọ ọ sịrị na afịa bụ Nelly Ofegbu, mana ụfọdụ sịrị na afịa bụ Nelly Asiegbu. And Simon na-ekwu akwụye bụ onye ebe onye Ebonyi, and Nelly na-ekwu okwuye bụ onye ebe onye Enugu. Ngwa na-egekwanụ m ntị ife nji agwa unu bụ na ndị abụ ije na ihu akwụkwọ fa nke a na-akpọ Facebook ifu ebe fa na-eti mkpu na-ekwu na sit at home must continue na nya bụ na ịnọ n'ụlọ ya continue. And ife ndị anụnwa na-eme bụ ife fa ya eji wee yinye gị egwu ka i wee nọrọ ụlọ n'obi igbu mmadụ. Ndị a bụ ndị ogbu mmadụ, fa na-egbu mmadụ. O nwekwa nke nọ na Amerịka nke a na-akpọ Nelly nọ na Amerịka, o nwekwa onye ọzọ sofa nke a na-akpọ Rabbi Charles, yana nke a na-akpọ Olive Obi, yana nke a na-akpọ Arfosus Okoye. Ndị a bụ ndị ogbu mmadụ. So BBC Igbo unu nọlụ na-asị na unu amara ife na-eme na ana Biafra, na unu amara ife na-eme be anyị, asị ka unu na-atụ maka na okenye sịrị na ya mara egwu a na bụ asị ka ọ na-atụ. Agwago m na afafa unu enidio n'ebe ọbụla unu chọrọ unu akpọ m agwa m unu ya. Unu chọgodu n'obodo anụnwa anyị nọ bụ obodo South Africa, unu akpọje m n'ebe a na-akpọ unu ikpe. Unu kpọtaruo m n'ụlọ ikpe unu asị m oke Ikenga ngwa pụtakwa kwuo ife ikwu apụtakwa nkwue. Maka gịnị ka m ji ekwuye? Ife m ji ekwuye bụ na ndị anụnwa sịrị na mụọ ha ma anya chọrọ ma anya chọrọ na ịnọ n'ụlọ ya continue. Ngwa keluzi ndị bụ ndị na-apụta jee mezi ife ndị oyibo na-akpọ the enforcement of sit at home. Ọ na-anụkwu ife m na-asụ. Asịrị m nkelezi ndị bụ na-ejezi eme that enforcement mere ndị mmadụ ji anwụ. Ọwụ ekperima nọ na Spain. So ife nji agwa unu bụ because of Nigerian police, ndị uwe ojii ndị Nigeria ụmụ ekwensu. Ife nji ekwu bụ maka unu na-apụta kwuo si na unu amara na sit at home na-eme nke nwanne, sit at home ji eme nke nwanne, ịnọ n'ụlọ na-eme nke nwanne. Ọbara unu kpọta ịnọ n'ụlọ unu akpọzi n'afọ IPOB. Abụ m ereji abụrụ m ordinary IPOB, ife mbụ bụ executive member na IPOB. So ngwa unu okwu unu ekwere. BBC Igbo ebe ọbụla unu chọrọ unu akpọ m mmazụ unu. Fatọgodu deta akwụkwọ n'obodo a nke anọ si na m kwuru ife dị etu mma pụtakwa defend ya. Maka gịnị? Anyị ekwugo na ịnọ n'ụlọ ga-akwụsị, mana ndị anụnwa sịrị na ịnọ n'ụlọ ama nkwụsị. Maka gịnị? Fajiri maka eje na-egwusisi ndị mmadụ. Ifefe ji egwusisi ndị mmadụ bụ ka atụba egwu. Nwere onwe nke nsi azọ abụrụ nwere onwe nke mma ejide ụmụnne m je na-egbusisi. Ọ bụrụ ife mmemme, ọ bụrụ ife mma adịkwana sị na mma akwado nke ndị oyibo na-akpọ support. Mma akwado ka a na-egbu ụmụnne m. Mmadụ a na-ejide ndị o jere ịzọ je gbuo fa. O nwere onye na-ede si na Ikenga Uluagụ na nna akwado igbusisi ndị mmadụ. Ife nna chigwa onye abụra mmemme mmeye ka na tigbuo m. Anara m akwado igbusisi ndị njele ịzọ ndụ. So
ife nji wee pụta na ihu akwụkwọ nke a na-akpọ Facebook na mgbede taa wee sị ka m gwa BBC Igbo na unu enidighi ije gagharịba sị na unu na-aje ịchọ onye ga-ekwu maọbụ onye ga-agwa unu ntu osiwe ama m ntu osi mee anọkwanu m ya obido so onye nọ o wee bido makwa ntu ọ ga-esi wee kwụsị onye na-egbu mmadụ anụ unu na-anụ maka ha dịrị hehiho nne ama m afa ha nke mbụ bụ Simon Ekpa Njọkụ ọ sị na afọ bụ Simon Ekpa Njọkụ Ekperima obi na obodo anụnwa a na-akpọ Finland. Onye nke abụọ bụ onye a na-akpọ Neri Ofegbu onye Enugu steeti ọ sị na ya bụ educational gịnị nwana amara m ife ọ kpọrọ afịa bụ o nwere mgbe ọ kampen ụlọ Ifeanyị ugwu anyị ma onye na-ekwu maka ife a bụ ndị unu furu bululu egbe wee bunye ndị Ekperima and unu jụọ m kele ka fasi wee nweta egbe amfa bụ ama m ntụ fasi wee nweta egbe fabụ bụ na ndị otu IPOB ndị a na-akpọ the indigenous ndị nwana nwere akaụntụ nọmba nke nwaanyị anụnwa jide wee zuru ya na ndị otu wee zuru ego niile dị n'ime akaụntụ a ifefa na-emezi bụ onye ọbụla fafurulu polisi na IPOB fejekpọrọ ya unu mana anyị nwere ndị na-echekwara anyị obodo na-egekwana m ntị BBC Igbo unu mana anyị nwere ndị na-echekwara anyị obodo so ndị ilu polisi na ndị na-echekwara anyị obodo anyị chọrọ ka ndị ajeje kpọrọ ha kpọrụzi afa ha ewelu nwandụ nke a na-akpọ egbe wee bunye faje na-egbusisi ndị mmadụ na-akpụrụ ndị mmadụ na-anasịsị ndị mmadụ ego so unu ejezi na-achọ kedu ndị na-eme ife na-eme kedu ndị a na-eme ndị na-eme anyị ma ndị fabụ kpọkwanụ m ebe ọbụla unu chọrọ mma agwakwa unu ya unu akpọ ọsọgodi unu kpụpụta m na BBC Igbo sị m Ikenga uru agụ kwukwu ife ikwuru mma ekwuye na-ejighị ụjọ ọbụla ndị a bụ ndị na-egbusisi mmadụ ezigbo afafa bụ ndị a na-akpọ ndị Autopilot unu amakọ meaning Autopilot meaning ebe ndị oshi na ndị Ekperima na-anọ unu na-anụkwa ife na-ekwu ebe ndị oshi na ndị Ekperima na-anọ ifefa ji wee gbuo Autopilot bụ maka na Autopilot onweghị onye a na-agba ife ọ na-eme nọ ife chọrọ gị mee ịchọ ije zuo oshi ịchọ ije di na nwaanyị ịchọ ime ọma bụ ịchọ itikpọ mmadụ anya onwere onye ya ajụghị ife ime ọnya ka ndị anụ ọ bụ ndị na-erupụ isi n'otu nke IPOB achụpụ wekọtara onwe fa wee jee fọm ife a na-akpọ Autopilot ọnya ka fa ji wee jee na-egbusisi ndị mmadụ BBC Igbo na-anụkwu ife na-ekwu ụna na-anụkwu ife na-ekwu jụkwanụ ese m ọ bụ na ụnụ amara onye mbụ jeenụ jụọ onwe ha n'onye ụnụ ma jụọ na ese onye bụ Ikenga uru aga abụrọ m obere nwa n'ife IPOB ụna na-anụkwu ife na-ekwu abụrọ m ụmụaka n'ife IPOB and Ikenga ị na-anụ abụrọkwa gainem ọkwa ife mmenwuru ka eji wee kpọm Ikenga abụrọkwa m Ikenga n'ọnụ n'okwu unu jee jụọ ese na ajụọ onye wudo bụ Ikenga anụwa ka agwụ na onye bụ Ikenga abụrọkwa gainem Ikenga bụkwa ife mmenwuru ka eji wee kpọm Ikenga so ana m agwa BBC Igbo na-agwa BBC English na-agwa BBC nke ọbụla unu sọkwa unu bụrụ ntụ ọbụla unu chọrọ ka m si wee bịa kọwara unu akpọ m and ndị a na onwe fasịkwa na ife na-akpụbasị ha jee kpọje m n'ụlọ ikpe mpụta n'ụlọ ikpe ka mụ na famara onye ga-ekpewu jụọnụ ndị Biafra niile nọ n'ebe ụwa gbara gburugburu onye bụ Ikenga ọ bụ na ịmarụ m ịma na iso n'ife a na-eme ọmụnwa bụ Ikenga and Ikenga nna aza abụrọkwa gainem na Ikenga nna aza bụ ife mmenwuru ka eji wee kpọm Ikenga ngwa agwachakwana m o doro m anya ịma na last time m kwuru ekwuru na ụnụ na-akụ asịrị mana wepụ na ebe a m kwuru ndị BBC Igbo ekwuru na ụnụ na-akụ ezigbote asịrị mana wepụ na nke achọghị m ikwu na ụnụ na-akụ asịrị ka ụnụ wee nweta ozi anụ ọfụma mana ụnụ na-asị asịrị ndị BBC Igbo ụnụ hapụ ife ụnụ ekwu ndị agbụ isi dịka ogene amamife a na-akpọ
BBC Igbo hapụ na asịrị kwuo ife ebe jụọ ndị niile bụ ndị Biafra ndị na-ege ụnụ ntị jụọ nfa hụ na ma onye bụ Ikenga abụ m one of the greatest no, in fact one of the most difficult IPOB the online in fact get man #1 so onye mbụ jụọ nfa jụọ ndị isi anyị abụọ ụna anụ ụna hapụ ịkụ asịrị ụna akụzi na asịrị ndị BBC nzi ozi ọ na-eji ozi ụnụfụ na-ezikịta nwa Donald Trump anụghị o mana isọsọ ife mere bụ na Donald Trump aha n'Igbo nọ mmecha emekwanya n'onu oyibo ka Donald Trump wee nụ ọ na-anụkwa ife na-ekwu BBC bụ and mgbe ọbụla unu na-eme ifu unu ajụọ ndị mmadụ unu amadụ onye bụ Ikenga Uruagụ nwụrụ n'ife anyị abụọ unu ejezina na-atụ asịrị adụrụ mma okenye sịrị na ya mara esi mmiri ọkụ bụ agụgụ onye ga ife a na-ekwe okenye hapụrụ ihu jije na-ama mbazụ n'azụ bụ agụgụ unu ekwuzina na unu amarọ ndị ife na-eme unu ma ndị igwe mụ na ndị igwe aha m ekwuye ọ bụla asị ka m na-atụ ndị igwe na-enene m mụ na ndị igwe kwuru nyaahụ ngwa ndị igwe na-ekwo ndị bụ ndị na-egbusisi mmadụ na-enu ndọ Bcos na-akpọba na onye agha akpọba Ikenga mụ na fakwuru ịchọ mma enidiom ije kpọba kere igwe nke kpọrọ m mana ndị igwe ma unu chọkwa igwe unu akpọ ndị igwe fagbun unu ana n'ife ndị na-egbusisi mmadụ anyị ma ndị fabụ so unu hapụ ịkụ asịrị unu kpọọ m sị m Ikenga esewuduru na onye na-egbusisi ndị mmadụ anụmanụ bụ agwa m unu ndị na-egbu ndị mmadụ o nwere ekperima nke bi na Finland afịa bụ Simon aha m agwa unu ife m amarọ n'ife m maka nna agwa unu o nwezi onye nke sofa obere nwa nke sofa na-emekpọmọ onye nke a na-emekpọmọ ọ na-amakwa ife bụ imekpọmọ bụ ndị a na-agụ aka n'ike nwoke ibie na-agụ aka n'ike ndị na-eme ife kpọmọ onye nke ahụ bụ obere nwa just obere nwa obi na onye nke ahụ bi na UK o sofa onye nwa bụ onye nke ha na-eju a na-agụ ya aka n'ike so ife a bụ ndị na-ekwu BBC Igbo na-anọkwa ife na-ekwu